Hey, Charlie boy, now I'm Mumu. You be Mumu. Come for you. Boy. Good to see you, man. What's up? Nah, nothing much. You. They can't see another one. Not to go. Go kiss and shine one day. You want to go flash. My car get problem there for my. Okay. Okay, you low motor mechanic. Mechanic here, yes. Okay, I fair them one now. No, I don't see. You ma call. Nah, guy, one day. Kebezoku, ma wago. Follow now. Since 2 years, come on, all right. 2 years, they would have been one night. Now, even a with more than achieve with it, all right. No. They couldn't give up over say I was like, Jesus! Wait a minute. Since it happened. Okay. At least 1 month, 2 months, you cash out. All much now, one nobody yelling came up on that. The man. God may take grace. The case has no grace. God may take grace. Nobody have. Understand? I'm me for what about grace? And when okay. So see guy back I'm one man introduced the man. One touch. Okay, well the one of Tiger now. Rich wash and cup of tea. He went to prison. Charlie boy, now I'm Mumu. I do wash. You be Mumu. God have mercy upon us. Alright, yeah. Yeah. I can't put on a phone, boss. What's the man? What are you? Good afternoon. No. Thank you. No. And no. I can't go on with you. Hey, move to come on ya. Move to come on ya. Move on na phone na move abusi na phone afie na no wa. O move wo ka mu onka da ri o ka aja. Move wo kuta na gije na mmiri. No. Oh. Aya bago. Ekwe ya n'ọkụ, onye kwe m n'ọkụ. Mam, Maazị. Onye kwe m n'ọkụ, were m ya n'ọkụ. Ọ chọ ka akwụnye ya n'ọkụ. Ọ na-acha. Nọ m ọrụ akwụkwọ ka ị na-alụ. Ọ da-acha. Ati obuko no so sia for more than 2 years. Mobile ego mpikita. So mma na lokwa me na abia na epikita ego we na awa. Ndị mbuchi ụzọ wee bịa pik. Nọrọ na-eche grace. It is done. Nọrọ na-eche grace is. Na obi adịghịzi m mma ahụ. Mama paka yi. Paga azagia. Hey, azagia. Hey, chacho, walanude. Ekena fomu mwe mwana na kwana mwa. Alala mwa. Ekena na. Ngam. Mma lolo golu. Mbe sirigo kite. Okite ego. Nserigo kite ego 1 week ibu ni pikitere ego bia ba nara m ego gi. Jonwa ma. Akuyere m ya n'ọkụ pịa cha ya adị akpọ Gon Express. Atọ. Oga? It's a 1 week. Ejiro skate agba egwu ọgaranya. Onye nyi obi ọ bụrụ dike. Mbe sirigo kite. Mana ị ga-ewote nwata na-erubeghị 10 years. Were ya bịa n'ogwu a. Ka nkwụnye gị n'ọkụ. Don't worry yourself. Ka esuba pọtọpọtọ. Don't worry yourself. Esebuna. I will arrange it for you. Have you? Je ko nyere ga. How much?
Mbono the radio na bia. Maka ndị ọya bịa taa. Taa ka ụmụazị na-adị na-eji agaba. Ya normal time dị ya. Ige ma anya na mana size ọ dị ka size aka. Nna ahụ bịa. Na kom. Afa. Naga. Ele jigote onwe ebe zira za chi jigote. Wanka amaka. Come on. The earlier we realize this, the earlier every one of you realize it, the better it will be for you. That Nigeria is not for us. More. Oke Ite siri nwa mmụọ mana isi nwa mmụọ ya riri isi nwa mmụọ ya riri maka Oke Ite nwa mmụọ nwa m ebusigoro gị atịpa. Hello? Ife a bụ Oke Ite. Ị ga-abịa Thanksgiving with Benz. Sir. Ị ga-abịa Thanksgiving with Benz. Sir. Ị ga-arụ Jesus is Lord. Oke Ite siri m ọrụ ọrụ. Ha gbara ike ụzọ dụọ Eze mmụọ. Ọ bụ mmụọ ka ị na-asụrụ ihe a. Ndị niile anyị na-eme fake. Eze mmụọ ekwe ha m. ọkwa gị nwa ka a sịrị iweta mmadụ ga-ewetisi nkịta. Erụchara m nke eruru m nna m nwụọ. Erụchara nke eruru m nwa na-agbara m odibo nwụọ. Eze mmụọ ị ga-abịa na simego. Eze mmụọ ị ga-abịa na simego m taa. Eze mmụọ gbuo m. Eze mmụọ. No. Eze mmụọ.